mgbe ọbụla na-achịrị anya were nwaanyị a na-anụ anụ anụtakwa ha nwaanyị na family achịrị anya were nwaanyị. O nwere ihe nwoke na-emerọ ebodi ya nwaanyị, enwere ihe nwoke na-eme ha ọfụma ebodi ya nwaanyị. Oge ọbụla unu na-ele blame on those married women. Unu ama na o nwere some things di nwaanyị na-eme nwaanyị na-amarụ, nwaanyị ekwukata na ike agwụ. Ihe onyonyo ahụ maka unu ndị na-aghọ gị ọnwụ na-achịrị anya ụdị nwaanyị a na-anụ anụ. Unu echefuzie na nwoke nwekwe his own way of reasoning, na nwoke nwekwe his own way of doing things. Ya bụ nwaanyị kwugodu kwuchakwa, ọ bakwa o take a decision on his own. Iso na ndị na-eme ihe ọbụla emere si na nwaanyị nwoke na-eweta bụ ọ na-emeburu ndị be ha ọnụzie nwaanyị. Mebi nwoke na-efe nwoke ihe karịzịrị, ihe chere nwoke karịzịrị, ọ kwụwa n'ụgwọ akwụkwọ, o mebe na a lot of expenses beyond ka o si emebu before. Ikekwe ọ na-esend bu ya 4 or 6 times in a year n'ụlọ, more than that. Ọ nara ewetezi ka o si emezi na mbụ. Ọ nọtagoro nwunye ya achịbagoro ya, ọ tọwagoro ya, ọ gwawagoro ya nke o ya eme. My dear, it's not like that. Ili kaso na ndị agha na-agụ ebe nwoke na-emetọrọ asị nwunye ọnwaanyị, ụzọ nwoke na-emetọrọ ọfụma ọnwaanyị. Unu echefudekwa na ụmụ nwoke nwekwere their own way of doing things, na ha nwekwere their own thought. They have brain in their head. Most of them don't even allow you to talk. Okwe ifuru ụmụ nwaanyị ndị ahụ unu na-blame. Ụfọdụ ndị difa ada eji okwu fe emere ihe. Ha ga-ekwu ọgbọkpụ ya nwaanyị baa ụlọ na nwoke ka ịbụ. Ọ mụ na-emego ihe emenwa megidere ihe ndị a wee nụọ gị. Ị bịara ebe a ịtụrụ m ka m ga-esi mee, ị bịara ebe a ịgwa m ka m ga-esi mee, baa ụlọ na nwaanyị ka ịbụ. O mechazi anya ọwe ya afịa, ma ọ bụ mgbe ọ dịbaghazi ka o si kwesị ịdị. Ndị nọ n'akụkụ a na-atụ nwaanyị aka. O wee bụrụ ya kwụsịnị, ọkachasị ụmụ Igbo be anyị, kwụsịnị ihe ọbụla nwoke nụrụ nwaanyị mere asị nwaanyị mere. Ihe ọbụla nwoke nụrụ nwaanyị mere o metara ọfụma asị nwunye. Ị mana most times na ọ bụrụ na authority dị nwaanyị n'aka, ọ bụrụ na authority, mana anyị agaghị asị anjọs na-ama atụ, maka na Chukwu emego na nwaanyị ọbụla ya nọ n'okpuru nwoke. If not, o nwere mgbe ụfọdụ ihe na-agwa nwoke mee ịfụkwa na authority bụ na ọ dị gị n'aka, iwere authority ahụ imechacha anya imegbuo ya mma. Mana being na the authority is not in your hands, being na the money is not in your hands, you will talk, you will only talk. Ọ nwoke ya emezi nke ọ chọrọ ime. Ọ bụrụ ihe niile nwaanyị nọ na di na-agwa di ya mee ka di ya na-eme, ka unu mara ya ama. Anụta nwaanyị achịpụta anya, onye ọbụla achịpụtasị ya anya, achịpụta anya ọnụgụnụ nwaanyị. Ọ tụwagoro n'odi ya, ọ kpọgoro n'odi ya, ọ gwabago di ọnya na ọ nke o kwuru ka a na-eme. Ọ dịrị na share this video, let us learn, ka anyị mụta. Ọ bụrụ any blame ma anything nwoke mere na blame on the wife. It's not good. Share this video.